Kerenụ akụkọ ụwa nke tata bụ Wednesday abalị 13 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọkụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwa Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwa ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Gerezienụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB ekwuola sio n'obodo Biafra, Ambazonia na Oduduwa ahazichala atụmatụ ha ịga njem mkpesa nke otu nde mmadụ mejupụtara n'isi ụlọ ọrụ otu jikọtara mba Europe dị na Brussels na mba Belgium malite n'abalị 14 ruo n'abalị 15 nke ọnwa June afọ 2022 ịga gwa otu jikọtara mba Europe sio na ha dịla na njikere ịkwụrụ n'onwe ha dịka otu obodo. Odeakwụkwọ ozi otu IPOB bụ Powerful kwupụtara nke a wee sio na njegharị iwe a bụ nke ndị otu ha, ndị oyi ha na ndị hụrụ nnwere onwe n'anya gburugburu mba ụwa ga-eme iji wee gosipụta ihe ha na-agabiga n'ihu mba ụwa. N'otu ozi nke IPOB zipụrụ, ọ kpọkụrụ ụmụafọ Biafra ndị nwoke na ndị nwaanyị gburugburu mba ụwa ka ha nupụta n'igwe ịbịa kọrọ mba ụwa na ha adịla na njikere inwere onwe ha. O bokwara gọọmenti Naijiria na nke Cameroon ebubo dịka ndị na-eyi ndụ egwu dịka ọ sịrị na ha agaghị ekwe ka a zọgbuo ndị obodo ha ma ọ bụ gbuo ha n'otu n'otu. Ọ gara n'ihu kwuo sị na oke igbu ọchụ na-aga n'ihu na obodo atọ ndị a bụ ndị na-achị ime mkpesa karịala ihe ọnụ pụrụ ịkọwa, ya mere na ndị mmadụ na-anwụ kwa ụbọchị n'aka gọọmenti Naijiria nakwa Cameroon. Onye ndu ndị otu Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu anọọla ụnyaahụ gbaa akwụkwọ ọhụrụ megide ọchịchị etiti n'ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja dịka ọ kpọrọ ekwenku wee sio na igbochi ya iyi uwe njirimara ndị Igbo bụ nke esere isi agụ bụ nnọọ mmegide ugwu ruru ya. Kanu gbara akwụkwọ a site n'aka ọkaiwu na-ekpechite ọnụ ya bụ Maxwell Ọpara. Ọ bụrụ gọọmenti etiti ebubo ịkpaso ya oke agbụrụ dịka ọ sịrị na ndị ọzọ a na-ekpe ikpe ka a na-ekwe ka ha yiri uwe ọbụla masịrị ha na-enweghị ihe ọdachi ọbụla. Onye ndu IPOB sịrị na n'agbanyeghị na akpọchibidoro ya ka nwekwara ikikere imejupụta ugwu ruru ya pụọ na akpamoke ọbụla n'okpuru akara iwu nke 42 bụ iwu Naijiria n'afọ 1999 dịka emegharịrị ya. Ndị ọ gụpụtara dịka ndị ga-azara ọnụ ha n'okwu a gụnyere onye isi ụlọọrụ DSS n'onwe ha nakwa onye nnukwu Attorney General Naijiria. Kanu na-arịọ ka ụlọikpe ahụ kwupụta sio na n'agbanyeghị na akpọchibidoro ya n'ụlọ mkpọchi DSS mana igbochi ya iyi uwe njirimara ndị Igbo bụ isi agụ ma ọ bụ uwe ọbụla amasịrị ya bụ nnọọ nke megidere ugwu ruru ya, ebe ọ bụkwa na enweghị ebe a kanyere ya n'akara n'okpuru iwu Naijiria dịka mmejọ ihe, ebe ọ bụkwa na a na-ekwe ka ndị ọzọ yiri uwe masịrị ha n'oge ọbụla. Ọ gara n'ihu kwupụta sio na ikpe ekwe nkụ na ọjụjụ ụlọọrụ DSS ikwe ka Kanu gbanwee uwe
uwe oyi n'ahụ ma n'ụlọ mkpọchi nakwa ụbọchị ndị a ga-ekpe ya ikpe bụ nnọọ nke emegidere ugwu ruru ya. Akwụkwọ a na-achọ ka ụlọikpe kwupụta na ndị a na-azara ọnụ ha gbakọta aka ma kwee ka onye a bụ onye a na-ekpe ikpe bụ Kanụ nwee ike gbanwee uwe ya n'ụlọ mkpọchi DSS bụkwa uwe ọbụla amasịrị ya. Akwụkwọ a bụ nke a gbara na-achọ ka ụlọikpe machibido ndị a na-azara ọnụ ha ma ọ bụ ndị ọrụ ha ịga n'ihu n'imetọ ugwu ruru Kanụ n'okpuru iwu n'ụzọ ọbụla. Ndị ọkpa egbe nọrọ n'isi ụtụtụ taa wakpo ụlọ ọrụ ndị uwe ojii dị n'ọchịchị kansụl Ọgbarụ na steeti Anambra. Otu onye tinyere ọnụ n'okwu a sịrị na ndị ọkpa egbe azọchiri mgbe o jiri ọkara gafee elekere anya mbụ nke ehihie ma malitekwa ibuso ụlọ ọrụ ahụ agha. Otu onye kwupụtara nke a sịrị na mmadụ 4 ndị uwe ojii lara mmụọ bụkwa ndị gụnyere otu nwaanyị na ndị nwoke 3. Enwee na ọtụtụ mwakpo nye ụlọ ọrụ ndị uwe ojii nakwa ụlọ ọrụ gọọmenti dị iche iche na steeti Anambra n'izuụka ole na ole ugbu a, dịka aka na-achị steeti ahụ bụ ọkammụta Chukwuma Soludo nyere mmasị obi ike sio na ya ga-egosi ndị na-akpa arụ a ego ole a na-ere mbe n'ụzọ akụle. Ka ọ dị ugbu a, ụlọ ọrụ ndị uwe ojii na steeti ahụ bụ nke ọnụ na-ekwuchitere ha bụ Tochukwu Ikenga sịrị na nke a bụ nnọọ ka o si wee mee n'ụlọ ọrụ ahụ ebe ha rụnyekwara ọdụ na mmiri ịchọpụta ka mmiri si banye n'opi ụgbọgọrọ. N'otu ihe yiri nke a, ndị ọkpa egbe ruru mmadụ 10 n'ọnụọgụgụ kwụsịrị udu aṅụ n'ụbọchị tata na Nnewi dịka ha jiri ọgbatumtum zọchie ma burukwa ngwa agha wee na-agba egbe aghara aghara dịka ha na-agbafe site na trafik light gawa n'okporo ụzọ lewara anya n'ụlọ ọrụ ndị uwe ojii dị na Nnewi. Otu onye hụrụ mgbe nke a mere sịrị na ebelebe a gburu dịka ọ gasịrị nkeji ole na ole ọ kụrụ elekere 8 nke ụtụtụ tata bụ Wenezdee. Ma mgbe ndị mmadụ hụrụ ndị a n'oge ha na-agbafe, enwere ọgba aghara ebe oke na ngwere tinyere isi n'ọhịa. Enwebeghị onye matara ndị bụ ndị ọkpa egbe a n'oge anyị nwetara ozi a. Na nzaghachi ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti Anambra bụ Maazị Tochukwu Ikenga sịrị na ọgba aghara sitere n'aka ndị ọkwọ ụgbọala keke bụkwa ndị na-egosipụta iwe ha n'ihi otu onye otu ha nwụrụ na ihe mberede okporo ụzọ. Ọ sịrị na enwetachabeghị ozi n'uju banyere nke a n'oge anyị nwetara ozi a. Otu onye ndu otu na-eyi ndụ egwu bụ onye a maara dịka Nasanda eyiela egwu imegwara ọnwụ nwunye ya nwụrụ anwụ tinyere nwanne nna nwunye ya nakwa nwanne ya nwaanyị site n'igbu 100 mmadụ 3 n'ọchịchị kansụl Talata Mafara na steeti Zamfara. Nasanda bụ onye nọ n'oke ọhịa na steeti ahụ sịrị na ya na-enye gọọmenti naanị mbirimbi mkpụrụ ụbọchị 14 iji wee kwụọ ya nde naira 10 dịka ego iti aka n'obi n'isi n'otu ndị ahụ egburu egbu ma mesịkwa na gọọmenti ga-enyerịrị ndị ahụ bụ ndị otu nchekwa ime obodo bụ Yansakai ntaramahụhụ bụ ndị aka ha dị n'ịganye aka na nke a. Onye a na-eyi ndụ egwu n'otu ozi ọ pịakọtara n'olu ya kọwara sio na ndị otu a bụ Yankasai gburu nwunye ya ọ lụrụ ọhụrụ nakwa ụmụnne ya. Otu a bụ Yankasai bụ nke gọọmenti mapụrụ n'iwu n'ihi ogbugbu ha na-egbu ndị Fulani bụ ndị eboro ebubo na ha na ndị na-eyi ndụ egwu na-emekọrịta ihe. Nasanda sịrị na ọ bụrụ na ya nwere anya ukwu na ya gara gwa gọọmenti ka ọ kwụọ nde naira 50 n'otu maka ndị agbata obi ahụ egburu egbu, mana n'ihi na ya chọrọ naanị ikpe ziri ezi, ọ sịrị na ya na ndị otu ya nwere ngwa agha tara ọchịchị nke ọnụego ya dị 100 nde naira bụkwa nke gosiri na ha abụghị ndị ogbenye ma ọlị. Nchọpụta emere gosiri na n'afọ 2021 mgbe e gburu nwa nwoke Nasanda ọ gara gbagbuo 100 mmadụ na mmegwara ya, ma mgbe gọọmenti batara n'okwu ahụ bụ nke dị n'etiti ya na otu onye ọkpa egbe bụ onye aha ya bụ Nasala ka Nasanda gara tọrọ ụmụ akwụkwọ nke ụlọ akwụkwọ Government Girls Secondary School dị na Jangegbe n'ọchịchị kansụl Talatan Marafa nke dị na steeti ahụ. Ọ tọhapụrụ ndị a dịka a kwụsịrị ukwutukwu ego mgbapụta. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye na-arụ ọrụ dịka onye agha ka rụrụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Otu nwoke onye aha ya bụ Ojo Oluwaseun ewerela mmiri ọkụ wuzuo nwunye ya bụ Eyanu ahụ ebelebe agburu n'ọchịchị kansụl Owo na steeti Ondo. Nchọpụta emere gosiri na di nwaanyị a
na nwunye ya nwere nghọtahie bụkwa nke kpatara ịgbarịta egbe ọnụ n'etiti ha tupu nwoke a gasịrị mmiri ọkụ gbọrọ agbọ nọ n'ọkụ wee wuzuo nwaanyị ahụ. N'agbanyeghị na nwaanyị a nyara ndụ mana ọ nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma n'ụlọ ọgwụ ebe ọ na-anara ọgwụgwọ site na mmerụ ahụ o nwetara. Ka o sila dị, nwunye aka na-achị steeti ahụ bụ Odoziakụ Betty Akeredolu eforola ntụtụ taa, dere aja dee n'ire wee sio na ya ga-egosi nwoke a ihe ọkụ ji ntị oke eme. Ọ sịrị na ụlọ ọrụ ya agaghị ahapụ okwu a ka ọ nyụọ ka ọkụ. Nke a na-abịa dịka otu onye ọbụ abụ bụ Osinachi Nwachukwu bụ onye lara mmụọ ugbu a dịka eboro di ya ebubo ịkụgbu ya n'aka bụkwa nke na-eko achịcha ma kpalitekwa ọtụtụ nkatọ gburugburu obodo Naijiria. Ọnụọgụgụ ndị lara mmụọ na mwakpo ndị ọkpa egbe emere n'ime obodo dị iche iche na steeti Plateau arịkwuola elu rute 110 dịka ụmụafọ ime obodo ahụ riri mbọmbọ gawa ime obodo ndị dị na Garuga na Dengi na ọchịchị kansụl Kanam. Ụfọdụ ndị nyara ndụ na njinji ahụ jiri n'usiri na mwakpo a bụ nke dakwasịrị ha site n'ala nke gọọmenti napụrụ ha maka ikewapụta nhiwe ogbe ọzụzụ nnama. N'agbanyeghị na ha na-eru uju ndị agbata obi ha egburu egbu bụkwa ndị eliri n'igwe, mana ha sịrị na ha riri mbọmbọ n'ihi ụjọ na apụrụ ịwakpo ha ọzọ. Otu n'ime ha bụ Amadu Salimu bụ onye si n'obodo Kukawa sịrị na ndị ọkpa egbe a jiri ọgbatumtum zọchie n'igwe wee na-agba egbe aghara aghara ma na-agbagbu ụmụafọ obodo ahụ ndị na-eri mbọmbọ. Ha sụnyekwara ụlọ obibi dị iche iche ọkụ. Ọ sịrị na ha jiri ogologo mma agha wee na-achagbusi ndị mmadụ bụ ndị na-eri mbọmbọ ịzọrọ isi onwe ha. Otu nwaafọ obodo ahụ ọzọ bụ onye nyara ndụ sịrị na ha jụrụ inyepụ ala ha mana gọọmenti manyere ha wee napụ ha ala a n'ike, bụkwa ebe ndị a si wee wakpo ha bụ ndị ọchịnnama. Ka o sila dị, gọọmenti steeti ahụ enye n'iwu ka ndị ọrụ nchekwa rụnye ọdụ na mmiri wee chọpụta ndị kpara arụ a. Chetakwa na anọkwara n'otu aka ahụ tọrọ mmadụ ndị dị 80 n'ọnụọgụgụ ebe ọtụtụ n'ime ha bụcha ndị inyom. Ndị ntọmmadụ atọrọla opekampe ụmụ akwụkwọ 4 n'ụlọ akwụkwọ College of Science and Health Technology dị na Safe na steeti Zamfara. Ndị ọkpa egbe awakporo ụlọ akwụkwọ ahụ ma tọrọ ụmụ agbọghọ ndị a. Nchọpụta emere gosiri na ndị ntọmmadụ a akpọtụrụla ezinụlọ ụmụ akwụkwọ a wee gwa ha ka ha kwụọ ego mgbapụta. Ka o sila dị, ebelebe agburu n'ụbọchị Tuesday mgbe ha jiri ngwa agha ha ọkpọkọpịọ wee zọchie n'ụlọ akwụkwọ ahụ. Ka o sila dị, ọnụ na-ekwuchite ndị uwe ojii bụ SP Mohammed Shehu etinyebeghị ọnụ n'okwu a dịka mbọ niile a gbara ịkpọtụrụ ya dịka mmiri awụ n'elu okwute. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị hụrụ ya n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị achịkọta ya gerenụ ọkwa dị oke mkpa. Agba nke 3 ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nudide https://us02web.zoom.us/j/891702199953. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchị mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Cheta nke ọma na akụkọ a bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchị ọnụ were nchi ka emesịanụ.